anụ ahụ m chọrọ ka nsị masị, anụ ahụ m chọrọ ka nzubori, anụ ahụ m chọrọ ka nkwabi iko, anụ ahụ m chọrọ ka nrụba aka, anụ ahụ m chọrọ ka mkpọba ntu. Ọkwa ịmanụ nke ibu asụ n'azụ bụ problem. Ndị izi abụrụ nsogbu. Ịkpọ ntu bụ homosexuals, ịlụ aka bụ lesbianism, and this ihe abụ njọ na abụ nke ịtọ onwe nke otinye ha nke a masturbation, 3 of them we fọrọ njọ ịta ọ na this generation n'iyi. Anyị wọrọ kamera ndị enigwe tinye n'ụlọ ụka kịta anyị nwere ike ịgba ọsọ. Bekenekwa m ụnụ na ọ bụrụ na ndị other Reverend Fathers na-eme ihe ka onye asị eme nke ya, then anyị na-enwe chaos today. Kedu ihe mere nji ekwu ya? Ịma na egwu Chinyere Udoma'S na-generate so many reactions online. Like I said a few weeks ago, mgbe m video about Abraham na the egwu nọ na top 5 song in the country and 28 around the world. And ahụ nọ 300 and something, but now that song is 900, close to 1 million views now in a space of 3 weeks. In a space of 3 weeks, that song because the last time I checked a few days, about 3 or 4 days ago, on 940 something thousand views. Aqua video, man, was the audio. Yeah, funded in YouTube, but there are other people that are streaming it in every platform. In every platform. Like him, this Fada. Whoever Fada, big up to you. Big up to you. Bro, one day I criticize the big up to you because he preaches so that na my hine me. Wafa on Jaffa. Let me have that. Give me about that in public so that he hele me quinso. Go that in public he hele me quinso because too much of because now the church refused to teach people about a law can eat one to and without a yafa. That's what you are in our midst today. 4 out of every 10 youth is suffering from addiction. 4 out of 10. 3 over 5 now suffer from addiction. Amboli here in the society in a push. Every corner bonnet on a billboard mwa boto, every school email and social media boto, emen canon, emen kozo. Our mindset and our brain and ideology has been twisted into the fitting into the world system. Onye na-asị gị na Chinyere Udoma'S ya na egwu na bụkwa onye na-agụ egwu odumodu. If you know if you know who is gonna pay for your wig and handbag? Yotago onye kwakwa onye na-agụ ya na egwu a na-eche ike na ya. Ya wata handle these things bụkwa gịnị ihe ndị mmadụ kwuru mana ị na-agụ ya ọ dị mma na ntị mana onye ọzọ gwa ya si na na-eme ihe ọjọọ na ya. Onye ọzọ gwa bụ na na-eme ihe ọjọọ na ya. Society are not lavish. Aju ihe na-atọ amụ. I really ask commenting. Father, jisiwe ike n'ụdị ozi ya o. Jisiwe ike n'ụdị ozi a. Ikwekwe ihe akwa na ha aka jisi ike na ya ka ọ dị. Amara nke isi ege egwu, onwe ka nsi egwu, I'm a musician. Onwe ka nsi ege egwu. Ị na-ege egwu na-ege ntị. Gị onye na-agụ egwu ntị. Ị ga-ama egwu enyere mmadụ enye na egwu mmadụ ji aka ya desi ka ọ je gụọrọ ụwa. Ifu egwu enyere mmadụ si ya, and you know ndị egwu bụkwazi ndị ozi ọkwa ụnụ ma. Ihe ha bụ gospel evangelist. Onye egwu bụ onye ozi ọma. Ọ bụ na ige ntị mgbe mbaka na-akụ egwu from earliest songs ya. Ị ga na-afụ egwu enyere mmadụ enye. Ị chetara that man tiri egwu echefugo m afọ ya. Ị ga-enye Chukwu ego iburu mma onwe ka o si gụ ya. 1,000 chima chọyo diga o. Million chima chọrọ diga o. Jidebe ya. Mgbe enu ba n'ọsa jee were luku ndukwe. Go and listen to their songs. Ị ga-afụ egwu enyere mmadụ enye. My son, my daughter, you are my evangelist. I give you this song. Take it, go and tell the world. Nke number 1, ihe nchọpụta na dị egwu enyere ya enye. Abụrụ ya ọjọọ so nọrọ anị sị ka ọ bụkwa ị na-ekwu vidiyo ya,
mana onye mmụọ ga-aghọta ihe mmụọ. Nke a dị n'akụkụ. Number 2, n'anya na dị egwu wee fụ na the relics and the semantics of the song itself. Na nwaanyị a ji aka ya na-agwa Chukwu ya okwu, ọ kpọrọ mmadụ afa. Amen. Onwe ya, she was talking to her God. Biko ekwana ka eme ihe ndị ahụ. Achọghị m ime ihe anụ ahụ m chọrọ. Ọ sị achọghị m ime ihe anụ ahụ m chọrọ. Ọ sị ya were aka gị jigide m, were akwụkwọ nsọ kechie m, were nka jide m. Na achọghị m ime ihe anụ ahụ m chọrọ. O wee na-agụsịzi ya, anụ ahụ m chọrọ ka m sịmasị, anụ ahụ m chọrọ ka m zube ori, anụ ahụ m chọrọ ka m kwaba iko, anụ ahụ m chọrọ ka m rụba aka, anụ ahụ m chọrọ ka m kpọba ntu. Ọkwa ịmanụ nke ịbụ asụ n'azụ bụ problem. Ndị izi abụrụ nsogbu. Ịkpọ ntu bụ homosexuals, ịlụ aka bụ lesbianism, and this ihe abụ njọ na abụ. Nke ịtọ onwe nke otinye ha, nke a masturbation, 3 of them. Wefọrọ njọ taa, ọ na-ana this generation n'iyi. Anyị were kamera ndị enigwe tinye n'ụlọ ụka kịta anyị nwere ike ịgba ọsọ. And because na nke ịbụọ n'ikpeazụ bụkwa nke eji elekwa ọgwụ. Ọ problem. So, kedu ihe ji why iji kpọọ ya afa? Ọ gụchakwana. Why iji kpọọ ya? Why should you? Ka iji kpọọ ya afa? Mana nwaanyị a na-agwa Chukwu ya okwu. As a gospel evangelist, na-agwa Chukwu ya biko nyere ma ọ sọrọ anyị, ọ sị anụ ahụ anyị, ọ sị anụ ahụ m chọrọ, my own body. And let me tell you, ihe nwere ike ọ bụ no ihe bịagoro ya nwa na struggle wee si Chineke nyere ya aka ka ọ ghara ime ya. Mana ifuru wanyị nọ na ya, kama ndị nwesi problem a ga-esori ya gụba egwu chi Chineke do nyerekwa m aka ka m ghara ime ya. Ụfọdụ ejedere ya, ọ bụrụ na ị chọghọ anyị nwa chọrọ. Amen. Amen. Ọ ihe na-ese because in every protest a na-enwe silent protesters. Yeah, verbal and the outspoken protesters, and the silent one. Enwe many persons si na react mana ha ma nkwupụta ya maka na okwu ya keta ama na oso. Mana ndị nọkwa ebe oji kakwa nkọ. Enwere ike iso na ndị kọndemụrụ dị egwu. Kedu ihe nji ikwu ya? Njọ niile ọ kpọsịsịrị afa bụ ihe eji mara ndị nọ na darkness. Ma enwe nke nọ n'ime ya. Ikwuchakwa ikwu na ndị nke ịtọ bụ sọsọ ese ka ha ji. Ndị nke nọ bụ ndị enwe dị nke ha sụkọ chacha. Even to receive the gospel ha jukwuona. Even to see the light ha jụrụ ajụ. Ụfọdụ bụ ndị kakata nọ sị na anyị akacha. Amen. Amen. Akacha. Mana sọsọ ihe ekwubere ọ bụ na achọcha m ego. Aka na-achọ onye ya sị achọcha m. Anya magwu na anya achọcha. Onye jee n'ụlọ ụka ọ bụ na ụka nke a na-ewu kịta iru ebe a etiriti ego n'isiro like ịna. Ikekwe ịkpọje nwa gị ka ọ nata oriri, ị na-ayọ fara ka eme ya within 3 months, fara sị na 6 months ịkpọrọ ya na. Nwa abịa nwa anatazi na apụtaba. Na level anyị nọ. Ikpoje nwa gị ngwa fara ma aka ya esi mere ya ya achọ nke ọ gbaa akwụkwọ next 2 months i were go date before na-eje fara sị gị na ọ ya merere gịnị marriage esi agbacha m ịkpọrọ nwa nna jee mebe ihe ị na-eme mecha naba ọ gbachago. And nwa esi otu agabazi o mezikwa wedding o bụrụzie nwa ka ọkụkọ na be gị na-aga. And ịpụta nne gị na-ene m anya nne gị mọrọ na enigwe agwụgo na ebe ajọ nne. Ịma na enigwe agwụgo na ebe ajọ nna nne gị na-enene m. Ịpụta isi good morning fara nsị gị good morning chi ọtị. Ị mara na ọtị nna achịrị gị bụ megharịa jee dozie ebe gị. Maka ụfọdụ n'ime anyị che na ụka anyị na-aka ị na-eje n'ime ụlọ ụka ka emeta gị mma abi, ị na-eje n'ime ụlọ ụka ka etuo gị afọ abi. Ije fara bịa na parish ọ bụrụ na ọ recognize ya gị ọ kpọrọ gị mmadụ according to you na-edo azụ ịgwa ndị mmadụ bịanụ ka anyị na-anụ.
When can we or shall we start to be light? We claim that we have sinned. Ihe ahụ mụ na gị na-claim na anyị afụghị ya, amakwa mgbe anyị ga-ebido gosi bịa na ndụ anyị. Ekpere mbụ ka Chukwu nyere mụ na gị aka o. Soro na nọmba 2. Ndị nke na-ebu SA. They see the light, accepted, no transmission. Number 2 bụ SA gene T. They see, they accept, and they transmit. Ndị nke tọ bụ sọsọ S. They saw the light. Mana ịnabata ya trouble. Ndị nke nọ ha ekwerede anabata ya anabata. Otu a ụfọdụ si ju ozi ọma. Amara m ebe i belong. And amara how long ị chọrọ ịnọ n'ime ya. Ka Chineke nyere mụ na gị aka. Ka anyị bụrụ ụmụ nke ihe bido tata gaba. If really we are of the light, we should be sons and the daughters of the light. And ekwugo m ya, ihe mara o mechie gịnị? Ihe mara o mee gịnị? Akwa nke a na-eme oge, nne ise ịkasị eme ihe ụka kwudiri. Onye na-ekwu ihe abụ onye ụka. Ọ ụka ekwuo ya otu a, esi ya don't worry, ka anyị mee ya otu a ka Fada ghara ịma. The moment you are saying that, ihe bụ an agent of darkness. Achọrọ m ịbanye na division. Onye chọrọ idozi esemokwu dị na be ya mee gịnị? Dozie. Ị chọrọ idozi mee gịnị? Hapụ ya. Onye chọrọ ibu nke dị n'ezinụlọ banye n'ogbe, bụrụ nke dị n'ogbe, nakpuo n'ume ụlọ ụka. Congratulations. Mana onye ọlụlụ sịa, a ga-akwụ ya gịnị? A ga-akwụ ya gịnị? A na-eme nkwukọta nsị amarọ mmadụ nene ebe a nọnwa na ibe ya dị na mma. Andọ division a na-eme na akwamozu nwa na-amakọ m kịta. Sọ ndị ya afụ ebe a bụ ndị amakọ m. Ndị uru eze akwa ama nkros ebe a. Akwamozu ihe eme ọda n'uru eze akwa. Ihe ya afụ ebe a bụ ndị uru eze akwa. Anyị abụrụ one. Ọ ha jee. Ọ gbasara gị. Anyị na-aka ahụ ihe ma amarọ. Anyị na-akpọ nwa anyị ndị otu Kristi. Mana omume anyị na-egosi na anyị bụ ụmụ ekwensu. Ka Chukwu nyere mụ na gị aka. Settle every division. That is number 1. Ka ịdị gosi ọ na enwe unity. St. Paul so no unity in belief and the practice. Amen. Also no unity in gene. Kwerenụ n'otu ihe. Then mebe n'otu gene ihe. Kedu ihe anyị ga-ekwere? Ihe ahụ ụka si anyị mee gịnị? Kwere. Ọ bụrụ Fada bịa wee bịa. Number 2, kedu ihe anyị ga-eme ka ọnụ? Ihe ahụ ụka si anyị mee gịnị? Mee. Any other thing apart from this comes from the gịnị? Evil one. So ị bụrụ onye ụka, kwenye n'ihe ụka mere gịnị? Kwenyere. Ị bụrụ nwa nke ihe, kwenye soro n'ihe ahụ, so ya n'azụ. Sonye n'ihe ụka na-eme. One practice. Otu anyị si bịa n'ụtụtụ, mgbede enwe nkụzi nke okwe anyị nche abịa, benediction anyị nche abịa, morning mass anyị nche abịa, akanye ọlụ anyị nche abịa, sacrament anyị jekọọ ya ọnụ. Ọ ya nwe otu a ka esi eme ya. Otu a ka esi eme ya. Unu eche na ọ dịghị atọ ndị Fada ụtọ na maybe akasịa mass kịta otu anyị ilu more than 500 ebe a na anaka mass. Akasia mass at least na opekata mpe ebe mmadụ 300 anata oriri. Iche na ọmantu n'igwe ụtọ. Mana everyday a ga-adị 500 n'ụlọ ka 200 oruo mgbe a ga-anata oriri. Ọ bụrụ ihe dị ka mmadụ 50, mmadụ 40. And ikwucha okwu every Sunday ọ bụrụ the same. Ogosi na ndị a na-agwa okwu don't achọ dị imegharị. They don't want to megharị a. Gịnị ka o ji oriri nsọ akpọ? Then ka ihe a na-ezi n'ozi ọma. Yesterday when mmemme anyị ji chancellor anyị eme 25 years anniversary. Enwe ihe onye ọbụla nọ n'ụlọ ka observe. Ụmụ akwụkwọ bịara ụnụ. But ndị ụka onye ọbụla kọbara ha aka. Ụmụ akwụkwọ na ebe a, let's say they were about 1,000 in number. Mana mgbe a chọrọ ịnata oriri, ndị mmadụ bịa natacha, ụmụ akwụkwọ wee binie n'oche. Ndị Fada na-eke oriri ha ka nkụ mana aka afọcha ha ụfụ. Students, ụmụ akwụkwọ, about 900 of them natara oriri. Onye ọbụla was like na-akụrụ ụmụazị aka. See, this is generation we need. Fada wee kwubezie n'ebe a ka ọ na-alụ. Na everyday ọ na-ahama maka confession.
and nke bụ eziokwu na ụmụazị a na-anabata ya na-eje nkwupụta. Mana nke anyị achị inyere anyị aka anyị ajụ jee confession mba from year to year na oriri mba ikwechiri kwere fụfụrụ ichere ụmụ ka ị na-ekwere ị ga-emesịa ụbọchị ozu ga-ada onye ahụ ị ga-akpọ ihu ga-ekpe gị ikpe ọ ya nwa na yobo gị ka ị bịa ijụ. So if you want to remain in darkness, it is your choice. If you want to remain in light and move on with God and spread and transmit the light, it is your choice. My prayer is that God will help us to choose Him who is the light, accept Him who is the light, and then transmit the light in our lives through Christ our Lord. Amen. Peace be with you. And with you.